ana m asị na nwoke ofu ọjị nwa ya ewere ofu ọjị ruo ụlọ ka wajuru ụlọ sinetọ aka ebe osi ọjị ruo ụlọ wajuru ụlọ na ọjị m kwuru ọnụ yes ezigbo eji m ọjị n'aka so anyị ya eme aka n'isi anyị mee aka n'isi maka na ọ bụ anaghị ka anyị na-asọpụrụ na-asọpụkwara ana obodo anyị nọ n'ime ya ịwụ ọjị maka na ịbịaba onye Igbo onye gị ọjị ịmana ọnabata omenala ndị ịtago so onye Igbo ọ na-ebie ijere bie onye gị ọjị mara na ọ nabatara obodo so onye a mere anyị ji bido n'ọjị ka anyị wee gaba gosiri na ndị bịara be m na m anabatago ha so na ana m ekwu na ana m akpọku enu na-akpọku ala na-akpọku eze toka ezicha abịa ama kere enu ka ana na kekwa ụbọchị taata anyị nọ n'enu anyị na-akpọku ya ka ọ bịa n'ọjị ana m akpọku nna nna m ugwu ọnị gara nwụrụgbo ya ekwu ya o mere gị na-akpọku nna m bụ eze ngwu gara nwụrụgbo ya ekwu ya o mere gị uko na-egbodo a ana m ekwu akpọku na ihe alụmọ na-apị gara na-ata anụ anụ ebe nsi na kamamushu ana m ekene unu maka na ọ dịrị isi ụmụ nwoke nwa ọ dịrị isi unu akwụ m n'azụ mgbe ọbụla otu dike egwu asị m unu jisie ike na-asụ unu na ndị bịakwara be m n'ụbọchị nke taata na anabatara m ha maka na ha bụ ụmụnne m bụrụkwa ndị ezigbo mmadụ maka na ọ bụrụ na ha bụ ajọ mmadụ anyị ha bata ebe ha tego na geeti atọ ebe ahụ mgbe m jiri relizie ha na ha anaba so na-asị ezitoketa abịa ma ọjị ngọzi anyị ji n'aka na ana m asị na eji m na-akpọku ndị mmụọ na-akpọku ndị ekele na-akpọku ndị ichie na-akpọku ndị nna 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 anyị ha ana m ekwu na ebe ọbụla unu anọ na unu ga na-ekwuchitere anyị na mmụọ anyị nwa nọkwa n'ụwa na-ekwuchitere unu agamniru ka anyị na-achọ nwere ihe ọzọ ekenere m eze igwe Donatus eze Nwagbo edeji eze onye a bụ igwe Ihalụmọ central onye a bụ echiri m echi ọsị nchiri echi ana akpọku ya bịa n'ọjị a na-akpọku nwanne m nwoke bụ SY Ezugbo onye awawo MD retired MPA Nigerian Port Authority na-asị ya na ha nọ na Naịjirịa mana anyị nọ ebe a mana anyị na-echeta ha ọha nwere ike one of Ihalụmọ asị m na ọjị a na isonye ya na-akpọkuzi eze Igbo gburugburu na Cote d'Ivoire igwe Emmanuel Ikechukwu eze ndị Igbo gburugburu ana m akpọku ya asị ya na mata ya na chi dị na mma asị ya na onye a anyị ncha niile nọ ebe a na-erikọ akpọkwara m Ọramadike Nze Ejike Williams Ọramadike ndị Igbo President General aka chiri eze asị na ọ nọrọ ebe a mana ebe ọ nọrọ na ọ ya adịrị ya na mma akpọkwara m onowu ndị Igbo jide ebu kpọọ ọchịagha ndị Igbo jide ebu kpọọ nwele ndị Igbo jide ebu kpọọ kuo ndị ike niile ndị Igbo nwere na Cote d'Ivoire asị na taa adịghị ihe a bụ nnukwu ụbọchị asị m enu na ana mekwe ọjị njinaka ọjị njinaka ọjị ngozi asị m na ma ụmụnne m na ebe a onye eze ọrụ niile na-arụ ya na-aga aga ebe ọ na ijere anyị anabata gị sinetọ ebe ọ bụla ije bụrụ asị gị mba ije chi azụ anabata gị site n'iche asị m eze toka isi abịa na ọjị ngozi ya nji n'aka na ana m asị na eke eketara anyị ọma kepụrụ anyị ka ọjọọ orie edotere anyị ọma dịpụrụ anyị ka ọjọọ afọ ya pụtara anyị ọma fọpụrụ anyị ka ọjọọ ụkwụ ya pụtara ya ọma fọpụrụ anyị ka ọjọọ ojiji ayara eme anyị ihe ọnụ na ayara eme anyị ihe eze toka isi abịa ma asị na ihe agba ya ogige ndụ na-abụrụ nke ọnwụ onye ọ na-ji nke o ji na-achụ anyị a sị na oke ọchị ọra na-atụ ukwe maka anyị na-egbugbo esi ukwu nwanyị ebe ọbụla anyị na-eje na anyị na-eje anyị jeruo abatakwa weta ihe dị mma ana Naijiria ka m na-akpọ ana Enugu steeti ka m na-akpọ ana Asụsụ Bekee ka m na-akpọ ana Cote d'Ivoire ka m na-akpọ ana Egburu Episaji ndị anyị n'obe ha
ana m ekwu n'isi ụmụnne m niile na ndị Igbo niile nọ na Kodogwu a na ihe m na-ekwu maka ya bụ mmepe ụzọ nke ekweburu anyị eme na gboo na bido taa anaghị anyị meme anyị na-agbasi mbọ ike na-ekwu na ihe ọbụla ihe mbitụ aka anyị bụ nke dị mma ezitokota na ya mepee ụzọ ka ọ na-aga ọfụma ebe ọ na o siri anyị ike na mgbe gara aga bido taa na ife niile ya adịzi mfe dịka ikenga ndị Igbo nwa na Kodogwu a ana m ekwu na ihe ọra gbasa ndị Igbo n'obodo a ya bụ ihe nyomi bụ ihe ha gosiri agụzi na aha Chukwu Okabịa Ikenga ndị Igbo amara gị mma amara gị mma amara gị mma kirikiri ka a na-ekiri obodo na ihe eji oyibo ụnụ ahụna ka anyị si na-ahazi omenala anyị ka anyị mere and anyị na-akpọku ụmụnne anyị niile ebe ọbụla ha nọ ka ha mara very well that ihe gbasara Igbo ebidogo omenala anyị ka etu a ka ọ dị ndị anyị na ogbe ya ndị egburu ya dee na ọjị enyela ndị ala nke ha atazie nke omenala anyị amara gị mma Ikenga. Okay,